I start. Ju Yesu我感谢你，你为我们知道，你谢谢时的，你有赐给我们比呀。主啊，我爸爸，请保护我们，阿门。主耶稣，我感谢你，你为我们知道，你谢谢时的，你也赐给我们比呀。主啊，我爸爸，请保护我们，阿门。ụmụneze m ọzọ ekenekwa m ụnụ asụ onye Igbo nọ na ana Igbo anyị. If this video did not scare you, I wonder what will scare you again. As onye Igbo nọ na ana Igbo anyị, ọ bụ na vidio na m atụrụ gị ụjọ, amara m ihe ọzọ ya atụ gị ụjọ. Kedu ihe nji sị na this video dey scary? Yes, a people came together si na ịbụ ndị Igbo na anyị na-eme ihe n'udo na ọnwa asụ nwanne, na anyị na-eme ka ihe ka nwanne. Everybody mee gịnị? Choose ihe ọ ya eme. Anyị na-ebi asụ nwanne with ofu ọnụ, with ofu obi. A group of people came together si na Christianity bụ their problem. No Christian men na ana Igbo anyị ada aga n'iru. Ha bido create groups by groups ka ewe mee gịnị? Chụpụ Christianity na ana Igbo anyị. Then aga school, ụfọdụ si na ụmụazị ha anyị ha na-participate na Christian religion science. A lot of parents ban their ụmụazị ha from participate na Christian religion science and Christian religion anything ọbụla na-eme eme. Ha kwụsị ya. Mana they did not come out to speak against Islamic religion na rise na ana Igbo anyị. Ha follow that thing as a threat. Ha gba nkịtị. Then a recolonization bido mebe na schools na ana Igbo anyị, whereby that they started removing Igbo language na school. Ebido remove ya, bido na-ebubatala anyị teaching asị na technology bụ the problem. No, anyị akụzi ụmụazị tech, ebido kụbụzala ụmụazị with cartoon a na-egosi ha, na-agwa ha na nwoke dị na nwoke abụrụ njọ, na nwaanyị na-emekọ ya abụrụ njọ, that you have the right to express yourself so that you become who you want to be. Imago ị na-eme nke gị ka o si wee dị gị mma, that na Chukwu na-anabata onye ọbụla. Nke a we eat deep in our school until there is nothing left today. Now a recolonization bidokwa ọzọ. Then after removing Igbo tradition language, Igbo language na schools, we invade with ikuzi China. Listen to me, in other languages, so that your children should be versatile. You might go for your children at the road, you might go buy no school na kuzila shorthand, shorthand. Man, growing up from the need of shorthand in our society today. A lot of us more French. I had 300 more French in Bahana schools because also mother na ba more two can answer today. And even mother na ba more two so for onye mono nwere onye ji elenne today in the way obodo is where they today. Asị ndị Igbo na Chineke si iji ya na room mewe ka ndị room, ịnatara na Igbo mewe ka ndị Igbo. Ihe ha pụtazi feel that there is nothing bad in this thing. For you to remove Igbo language in a school na akụziri ndị ụmụazị anyị China, there is something wrong somewhere. Gbago na ana Yoruba, gbago n'ugwu Hausa, ndị be ha ka na-akụzi Hausa, ha ka na-asụ Hausa na school ha. Ndị Yoruba ka na-asụ Yoruba na their schools. Automatically it will even make it worse. You know na Yoruba, a na-enwerele Yoruba class. They thought about it, they teach it. Whether na Igbo Yoruba na Igbo Yoruba, you must sit in the exam. If you go and ask mothers, go and ask parents ụmụ ha na-aga school na Lagos. Go and ask people ụmụ ha na-aga school n'ugwu Hausa. And eme. I am not against learning other people's language to be versatile,
mana removing it from the education system na Igbo anyị na-akụziliziri ụmụazị anyị China. Some people are for nothing wrong in it. Mana kpọpụta ụmụazị anụnwa kụzili ha our Lord's Prayer, our Father who art in heaven, hallowed be your name, thy kingdom come, all those things. Kụzili ha ya, all those simple Christian prayer books. Wepụta ha kụzili ha ya. Ihe agba na the whole blog niile nọ na Nigeria today niile na-achọ ibubata omenala ndị ọcha na bai. Mana an average ndị bai na-eme omenala afro that na iwepụ language ya asụsụ anyị na our educational system tii nke ndị ọzọ is not a threat to them. Efekwa ya bụ mpụta na-agwa ndị bai that na anyị na-enejele anya ebe anyị na-kwesịrị inyere anya, anyị na-etinye anya n'ebe anyị na-kwesịrị itinye anya. Na bụrụ m ihe alụ na mpụta afọ ihe ya balụ ndị Igbo olu, and I refuse to speak against it. Na bụrụ m ihe alụ mma na-ekwu ya na-ekwusi ike na ndị be anyị atọpụgo ọgọdọ gbara ọtọ. We are not looking into the problem anyị nwere enwe. I will say it till Jesus come that na our problem abụrụ Christianity. Our problem abụrụ Christianity. Our problem is the evil and wickedness that some of us know be. For example, can we how wicked some of our people do? For example, onye ụka ya alụọ bridge on the church nwere ike pụta nwere community nye community ọkụ bute transformer mee ha. An average onye omenala ya eso wee mụọ ọkụ ahụ will never open his mouth appreciate ndị ahụ mee that thing. He will tag it as the rightful thing ndị ụka kwesịrị ime because na ndị ụka na-ana tithe and offering, forgetting that na even na omenala ha na-eme is more expensive karịa ụka. There are thousands and millions of people na-aga ụka today. Ha ga ụka 4 times in a month. Ha manye nwa offering n'ụlọ 500 naira. Mana ha ịga na nke dibịa today, you must drop something. Anaghị ejebe dibịa gbala aka, you must drop something. Agbala gafe ya akwụ ụgwọ, asị ka emele gị cleansing ya akwụ ụgwọ. Egokọtacha gị ya afụ na somebody nwe problem bịa ka solve ya, ibil wee ya something of 3 million. Onye ahụ nwe 3 million naira, nwe 1 million naira wee bịawa for solution. Onye ahụ enwere ya. Mana na afụrọ anything wrong in it o. Mmadụ enwere ego ya eji eme, na-eme expect ka o je bite ego go ebine, go nka, go iwu, go atụrụ, go mkpi, go nka ka e wee lụọrọ ya ọlụ. And I have been saying it in so many of my videos, and I will still repeat it again. Mgbe ọbụla ijele ụka, pastor sị gị pay money to see pastor, bring money for prayer, mara that pastor bụ fake. Mara that pastor bụ fake. Kịta akụzigolu ndị be anyị China na school. And ha akụziri ndị be anyị China ụmụazị anyị. Do you know the most painful part of it? Na ha nara eje ebe adult no. The recolonization ebidogo from the root again. Ụmụazị etonitezi with another new image about Igbo race, another new image about parenting, another new mindset about family and relationship, another mindset about culture and tradition, another mindset about kesi ebi ndụ na Igbo anyị. And mind you, in all of these things, Igbo culture will have another new understanding that na ihe ahụ ị na-eme today, I believe that no hen na nna gị mee. A generation is coming to make sure that na ha subdue ya to nothing, zọọ ya okwu n'isi, gwa gị sị gị nọ nke ha mụta ya na-eme. School na Igbo ya ka a na-akụzizi China. Mind you, onye ọbụla nwere ego, you can put your children in the best school, mee ya ka ha dị. Mana we shall not forget where we come from. We should not forget who we are. Kaide echefukwana. Kaide emegine. Kaide echefuna. Kodekwana.